Hypertension clinic. Okay? Yes.
ibekwa beze ikele eze ịbịa n'obodo ikele ndị nwe obodo ka ịma na ị ga-abịa abịa anyị abịara amakwa ngwuo ndị na-emodo bụ ndị okwe amakwa ngwuo mana anyị ahụhụ igwe na-acha ama nkwe kpọtụrụ igwe mana ogoro onye isi n'ọba okwe nna achọ isi ya na igwe anyịkwa eme biko nna anyị kwugwa anyị ahwa ike adị anyị ebe nwana biko ka ma nọrọ ka n'ụwa ngwụ aghọ m na ichiri ọzọ ịbịagitewo anaghị anya ibuchi okenye ma isodewe biko karị ngwuo ka omenala ma dị omenala anyị eji mere ka eji ha ọ dị mma ọzọ igbo n'Imo bịara ama nkwọ taa okwu ama nkwọ kene ekele ka ọrụ ahụ ka a nawa anụ abịara nwa na ya ekele